dotara anyị ụbịam owere ha na-eme ha ndị dotara anyị n'ọnọdụ a owere ha na-eme ha ndị na-akpa arụ owere ha na-eme ha ọ bụzi onye ozi Chineke ka a ga-anọ n'ụlọ nsọ Chineke si abewa akwa you are nothing. Ọ dịkwa easy to attack me and I will endure, but you can't attack fellow prophets and I will be silent. Gekwa ntị onye na-eme Obayi ha Obayi ebekwana ru na akwa ọzọ. Fada Obayi ebekwana na akwa ọzọ. Enubete akụkọ ebe a na-ekpe ekpere eme nke ọzọ. Aka na-akụ ya ịmara na aka ga-akpọnwụ. Onye ziri gị kwere jebe mmadụ nche ama agba nkịtị ịma na oge nke m na-afịọ ndị fada mechicha ọnụ ọ bụrụ like this. Ihe m na-ekwu abụrụ Mbaka na-ekwu mmụọ m na-alụlụ ọrụ si m kwube ya. I am speaking under the mandate of the Holy Spirit. Stop bullying men of God. Why do you people hate those who can pray? Igbo ndị mana ege m ntị ekenekwa m unu n'ụbọchị nke taata sị m ebe onye nọ na-anụ unu ebe onye nọ na-enene m na ya adịla onye ọbụla na mma. Biko na unu anụgo n'okwu Fada Mbaka kwuo ọsị ka meseji ọsị ka o zigalụ his fellow prophet, his fellow priest, his fellow worker in the vineyard of God, bụ Fada Paul, Reverend Fada Paul Obayi nke ji Fada Okunaerere wee malụ. Mbaka asịgo ka o tinye bụ okwu ọnụ maka na he tried reaching the man, mana no nwetere, but you have to find a way to address him also. Ka onye wee mata in his message also ka onye kwe encouragement. Na hapụkwa na ọgụ niile a na-egbu ya, nya achịkwana nọ na hapụ Catholic Church. Na sikwana na hapụ Catholic Church maka na akwa mmadụ nwe ọgọdọ ewu na-ata n'ezi. You have been called into the vineyard. Persecution is definitely what you will face. Maka na ebe anụ nwanyị na ekwugo na okwu ọbụla etile ọnụ na ya na okwu ya nwekene aya afọke n'isi ya. Ọ na-abatago dis okwu anụ nwa kpọtụwa kemgbe izu ụka gara aga. Awelu nwanyị na-enyo ya bụ okwu maka ejighọ m ike eti ihe n'ụka. Enete gbasara ụka aka m adịghị ejighọ m ike eti ọnụ. Maka na ebe elefant na-abụ na anụ ọgụ akwa na ana na-abụ na akwa ana na-atakarị nya bụ afụfụ dị n'ime. Ana nwa bụrụkwanụ the poor masses because nwa ha gosila aka anyị ya afụ. Anyị amarọ nke ha mee n'ime ụlọ. Mụ na aghọta. Okwu m wee bụrụ na Fada Mbaka na-ezijelu Reverend Paul Obayi ozi. Na biko nya nwee okwukwe. Na biko nya asị na nọ na hapụ Catholic Church maka na ọ hapụkwa ndị Nsụka nke ha ekpomekwe maka m nwa believe na ebe onye nọ that God has a reason for placing that man in that territory. Ọ bụ ọtata ka nwoke anọbalị dị onu go there for long. Mana ihe na-esekwa n'okwu bụ ana nna alụgo m ọlụ a for long. Where is my position? Ke nke unu si ebe nke m. Mmadụ ama m bịa na my adoration ground being a body also inside the church inspired by the Holy Spirit nweta miracle nweta bịajachi oke nna ka ewele nke a support wa gị na-eweta ụka na-analụ because ihe dị n'ụwa anaghị amacha Chukwu bụ mmụọ. Anyị kwekọrịta sị na enwere mmadụ ịtọ n'ime otu onye dị nsọ bụkwanụ the third person of God, being God the Father, God the Son, God the Holy Spirit. Mmadụ ịtọ n'ime otu onye dị nsọ. Ọ bụkwanụ so ebe ikwete na God the Father nọ, God the Son bụ Jesus Christ, then can't you believe na God the Holy Spirit ahụ nọkwanụ? Mana ọkwa the same church na-akụzi n'afa nna na nwa na mmụọ nsọ. Onye bụzi mmụọ nsọ ahụ? That mmụọ nsọ bụ onye na-eyuzu Fada Paul Obayi. Mana ịpụtasị na ibelieve hụ ya. Ibelieve hụ na mmadụ ebuni blessed sacrament mmadụ ada na. Ibelieve hụ in speaking on the tongue in tongues. Mana ibelieve na on in celebrate Pentecost. Na the Holy Spirit descended on the disciples. Ha wee bido soba gịnị? No. Ha soba no. Bakwanụ nkwa Chukwu nna kwere ọsọ unu. Chelụnụ m ebe a after 40 days
na m ezitela unu onye ndu, onye nkasi obi, bụrụkwa onye the Holy Spirit. Biko achọrọ m nene this video ka unu n'ihe anya unu si village brick breakdown bụ ihe bụ iwe Archbishop of nke Nsụka na-agba Fada Paul mgba kemgbe. Nenekere na video ihe Fada Mbaka kwu ya na anachiata azụ ọzọ. Duga m n'ihe m na-afụ na social media ya maka Fada Obayi Okunaerere. Amara m the situation. Mana Nsụka ka m na-agwa okwu. Gee I'm not talking to any individual. Nsụka as a people. Unu banketi achọ Fada Paul Obayi achọ. Tupu ihe ọma dị ụtọ abịara unu ọzọ. Ndị ga-awụrụ ya ga-akarị. Ama m ihe a nkwu kịta ga-avọ n'aja. Fada Obayi may not be the best, but he is good. He has done so well in winning souls to God. He should not be messed up. Those that should shield this young man from the attacks of forces of darkness should not bask him to the whims and caprices of hawks, vultures, and serpents. Father Obayi should not be exposed to predators. The chief shepherd of that should protect that young man. Obayi should not be compensated with his sorrow, and he should not be handed over a dead child too. But I will warn my brother priest not to be tempted into leaving the priesthood. Let him be courageous. Let him be steadfast. Let him be resolute. His labors will never be in vain. I've been trying to get him through the phone, but I have not. I saw the thing in the social media, so I'm replying back through the social media. Jesus in the Eucharist is the one you should look to. He will keep you, Father. He will shield you. From the valleys of the shadows of death, He will preserve you. Don't forget you have dealt torturously with many demons, so they cannot leave you unharassed. The devil can use many people to attack you back. Don't yield. Father, jisike. Akwa yobi aburu dike. Nwanne gị na-agwa gị okwu a, o kwere ube mma juru ya arụ. Ọ bụ na m gwa gị gee ya, ihe niile a ga-emecha bụrụ ihe Chukwu ga-eji nara otito. Biko ndị na-eme Obayi ha, Obayi ekwesịghị ibere unu akwa. Ihe ọma bịara be Nsụka. Ndị Nsụka unu gbara nkịtị. Unu asị na ọ gbasara unu. E nwere onye ọ ga-aba achọ afọ taa na be unu. Iwe na ọnụme n'igwe so unu. Unu amakwa n'ebe nke na-eme unu si eme unu. Nsụka mụrụ n'anya. Galatians 6:17, Paul says, henceforth let no one trouble me. I bear in my body the wounds of Jesus. Don't trouble Father Obayi anymore. Allow him to concentrate. Allow him to focus. Allow him to dedicate himself to the work of God. Allow him to be used as a deliverer, as a healer. Allow him to sacrifice himself. He has been sacrificing. I know Father Paul, so deep. And so let nobody jealous him. You can't do what he's doing. If such a man will leave our cult world and come into Christianity, and he will be bullied in the Christian family, where will he now run to? The Bible says foundation one destroyed. What shall the just man do? Psalm 11:3. Because the scepter of the wickedness shall not rest on the land as allotted to the just. Otherwise, the just will be forced to put hand in evil. That is Psalm 125:3. On can have on social media and in the phone, jugo.
Ndị butela anyị ụbịam, o nwere ihe a na-eme ha. Ndị dọtara anyị n'ọnọdụ a, o nwere ihe a na-eme ha. Ndị na-akpa arụ, o nwere ihe a na-eme ha. Ọ bụzi onye ozi Chineke ka a ga-anọ n'ụlọ nsọ Chineke si ebewe akwa, you are nothing. Ọ dịkwa easy to attack me and I will endure, but you can't attack fellow prophets and I will be silent. Gekwa ntị, onye na-eme Obayi ihe a, Obayi ebekwana ọrụ na akwa ọzọ. Fada Obayi ebekwana na akwa ọzọ. Enubete akụkọ ebe a na-ekpe ekpere, eme nke ọzọ. Aka na-akụ ihe anyị mara na aka ga-akpọnwụ. Onye ziri gị kwere jebe? Mmadụ nche ama agba nkịtị. Ịma na oge nke m na-afịọ ndị fada mechiche ọnụ. Ọ bụrụ like this. Ihe m na-ekwu abụrụ Mbaka na-ekwu, mmụọ m na-alụlụ ọrụ si m kwube ya. I am speaking under the mandate of the Holy Spirit. Stop bullying men of God. Why do you people hate those who can pray? Why do you hate people who are anointed in a charismatic way? Why? Where do you belong? Nsuka una gbara nkịtị. Ka achọkwa Fada Paul achọ. Ka achọ Fada Paul Obayi. Ka mbịa na Nsụka Fada Paul ka unu sam ihe na-ewere isi. Rubbish. Obodo niile ama ndụ ogbi. The Catholic Church is a loquacious church. Ọ bụrụ a dumb church. Ọnụrụ dewa na ebe na agba na nkịtị. A na-akọ ya. Onye ọbụla sị na ọ gbasakwana ya, ọ bụkwana ya wa. Ya kwuo kịta, etinye na parish na-adịrọ mma. Parish ka ị bịara ịzọ. Ebe ahụ ị nọ kịta, so ọnwa ma mbịa nwa ebe ahụ. Stupidity, foolishness. This is one body of Christ. One body. Omekita ọnụ, ometụta imi, ometụ imi, ometụ anya. Gịnị ka a na-azọ? Uwe ya maka. Onye bịazi ikpe ekpere obi ajụọ ya oyi. Unu achọ ka ọ na-achị azụ n'ebe o si pụta? To keep himself busy. Maka mmiri o gwuru bata n'ụka erika. Ọ na-agụ ma akwụkwọ. O megidebụla associate professor. Ọ na-agba mbọ ike ya. Ọ na-akụzi ma nkụzi. He should be encouraged. Father Paul Obayi Okunaerere should be encouraged. He needs our protection. He needs our prayer support. He needs our love. He's a real man of God. Ebe ọ na-emetọrọ ya, si bagharịa, correct ya, but he should not be caused to be bleeding in the church. Nke itiri ụwa niile na osu karịkwa otu a ya pụọ na fada. Kedu nwa wụla nwa ha na-ekughe fada? Ebe nwata na-ebe akwa alụ aka, nne ya anọrọ ya, nna ya anọrọ ya, si keke ya ntị. Ụmụaka na-ekunite ọfụ bịazi ikpe ekpere, asị gị na-ekwe ka ahụ dị nke ọzọ. Na-ekwe ka ahụ dị onye nke ọzọ. Ofu nọ na-aba, si ị na-emekwe, jekwe jọọ ka ahụ dị milinko. He was destroyed by the church. Na-ekwe ka ahụ dị onye nke ọzọ si igwe. He was destroyed by the gụgide. Nwee sị fada, ọma ka ọ ga-eji gbaa maka njere bata ka ọ na-agụ ihe a. Nwee sị fada, time is coming when the destroyers will be destroyed by God himself. N'ụwa kịta, the Catholic Church is passing through a tsunami experience. We may be trying to protect ourselves from such, but the reality is manifest. We are losing our members in thousands and millions to Pentecostals and the gifted priests who will become magnets to pull the snatched away members back, taken away by idol worshippers. Many have gone into cultism and occultism. We are losing our members who many have no trust.
on the leadership of the church anymore. I'm talking about the reality. Instead of planning on soul winning and the proper evangelization, and God, who is the owner of the church, who is not careless in giving, He is ever omniscient, omnipresent, and omnipotent. We try to gift 1 or 2 or 3 for a special call so that they can become magnets. Anyị ekenekwa onye ọbụla na-asị na ya dịla Igbo niile mma biko na ebe ị nọ na-enweta vidiyo ebe ọbụla ị nọ na-ene na-asị m kabarụ na subscribe nụ kabarụ na arụ na-agba ịkwa notification kunu solo anyị na-enweta notification mgbe ọbụla anyị post vidiyo ọfụ unu akabakwa arụ nwezi ihe ọbụla uche ekwu drop one ya na comment section anyị na-agụkwa na comment na anyị na-esonyekwala unu n'ihu nne ma na-asị na like kwana vidiyo anyị na-eshare kwana ya na subscribe kwa na-agba notification gị na onwekwa ihe ọzọ anyị na ebe anyị na-asịkwanụ biko do. The origin of Christianity in Nigeria started from Catholic Church. Obido na Catholic Church. But just because na enwe limitation to what God can do. And enwe limitation to what God can do. That's why most times is some of them try break out into to contain God for who He really is, and for God to use somebody in a way actually to use you now. Imakari ho chukwu na nweke decide echi now. Father na-abata na ndị water boys na-abata na akụbe gịrịgịrịgịrị ndị mmadụ na-ada. Depending ka o si wee chọọ ime ihe, depending ka o si wee chọọ iyuzu. All Catholic Church with all these sacrament and sacramentals dị na church. Olive oil, holy water, chaplet, stickers. All from Catholic Church ka o si bido. Oh yeah, nwa. Because they believe in all those sacramentals. Nwa me ha believe na ọ na-alụ ọlụ. Fọdụ pụta ofe mmiri nsọ. Nweke ọbọ ya apụta ome edo eme gị mmanụ nsọ nwekwanụ nke ọ ya apụta ekpele gị ekpele mgbe ọsọ ahụ pụtasị unu na-eme confirmation bishop na-edo na aka n'isi asị na ịkwụ aka n'isi ka ọ bụ ka eji akpa ya what chukwu na decide that very day so okay tata ka bishop na-eweni aka ekwe mmadụ aka n'isi na ọ na-ebikwasị unu aka n'isi being confirmed ya na-eme confirmation. If the Holy Spirit decide to move that very day, you can't stop it. You can't stop it. That's how it works. Ekenekwa m Igbo niile na-asị ka ọ dịla onye ọbụla na mma biko. Anyị nwekwa news ọzọ banyekwala this thing aka ya na-ewetali ya unu. Ka ọ dị mgbe ọzọ.